ya zerekwanụ. Aga m eji ohere a kelee onye bụ Ideji Ụlọ, onye isi na-achịkọlata otu a bụ World Igbo Congress, Injinia Nze Joe Eto, ma na-ekelekwa ndị niile so ya arụ ya bụ ọrụ. Jidekwanụ ka unu ji o. Aga m ekelekwa Chief Sabi Nweke na ndị niile nyere aka ịfụ na ihe World Igbo Congress na-eme taa gara nke ọma. Ọ ga-adịrị unu niile mma o. N'otu aka ahụ ka m na-ekele His Royal Highness Dr. Iwo Mwanya, Chair, South East Traditional Rulers, Governor Willie Madu Aburuchukwu Obiano, Dr. Samfo Nwankwo, Bonye Mbaziri, Governor Rochas Okorocha, Okuriche Senator Ike Ekweremadu, Okuriche Senator Hope Uzodimma, Okuriche Senator Ben Obi. Obi dị anyị ụtọ na unu nọ n'etiti anyị taa. N'ụzọ pụrụ iche ka m na-ekelezi ndị niile na-abọghị so na-achịkọlata otu World Igbo Congress ya na ndị nyere aka mezie ebe anyị nọ taa na-eme emume. Okwu agaghị akpọ unu, ọgwụ agaghị ama unu. Okwu onye ọbụla jiri bịa ka ọ ga-eji alarụ n'ezinụlọ ya n'udo. Udo dịrị unu niile. Aha m bụ Chinyere Ọhaya. Abụ m afọ onye Igbo. A mụrụ na Atlanta, Georgia, ebe mụ na nne na nna m na ụmụnne m bi. Adị m afọ 16. Anọ m na klaasị nke 11 n'ụlọ akwụkwọ sekọndịrị na Sandy Creek High School, Fayetteville, Georgia. Abụkwa m onye Umuduruọha Amigbo, ebe nne na nna m si, nke nọ na Nwangele Local Government Area, Imo State, Nigeria. Dịka unu ma, awọ anaghị agba ọsọ ehihie n'efu. Enweriri ihe dị mkpa nke mere unu jiri wee zukọ n'ụbọchị nke taa. Ana m arịọ Chineke Nna, onye kere anyị niile, ka ọ bịa nọnye na ọgbakọ nke a ndị World Igbo Congress zukọrọ maka ịhazi ihe ka ọ gaa nke ọma ma mịtakwa ezi mkpụrụ. Obi dị m ụtọ ịnọ n'etiti unu taa. Ejikwa m n'aka na ụmụafọ ndị Igbo niile, ma ndị nọ ebe a ma ndị nọ ebe dị iche iche, na anyị niile na-ahụkwa ihe unu na-eme ka anyị nwee ike isoro nzọmụkwụ unu. N'ihi na ọ na-abụ nne egwu na-ata abara, nwa ya na-ele ya anya n'ọnụ. Ama m na nzukọ unu n'ụbọchị taa bụ ihe gbasatara ọdịmma ala Igbo, ọdịmma ụmụ Igbo, ya nakwa ọganihu World Igbo Congress. Ana m asịkwa ka unu jisie ike n'ọrụ unu. Ka anyị zukọrọ n'ebe a taa, o nwere ozi dị mkpa m jiri bịakwa. Eji m n'aka na ụfọdụ n'ime unu nọ n'ebe a nwere ike ha ahụgo ma gekwa na YouTube okwu nke m nyere na California n'ọnwa June n'ime afọ a anyị nọ, ebe m kọwara maka ọzụzụ na ntolite nwa afọ onye Igbo, ya na mkpa ọ dị na anyị ga na-asụrụ ụmụ anyị asụsụ Igbo n'ezinụlọ anyị. N'agbanyeghị ebe anyị bi, ozi nke bụkwa otu ihe ahụ. N'okwu m taa, aga m apụtakwa aka n'ihe ụfọdụ kwuru na mbụ maka ndị na-anụbeghị ya. Ya mere ka unu nwere m ndidi ma nyekwa aka gbasaa ya bụ ozi ọma, werekwa ya bụ ozi were ruo ya ụmụnne anyị ndị Igbo ebe ọbụla na obodo ọbụla ha nọcha. N'ihi na eme ngwa ngwa emegara ọdachi. Kamgbe ihe dịka afọ abụọ
m bidoro na-enye okwu n'asụsụ Igbo na-ekwukwa mkpa ọ dị ụmụ Igbo iji asụsụ Igbo na-akparịta ụka ya na ndị nne na nna ịdị na-asụrụ ụmụ ha asụsụ Igbo n'ezinụlọ. O nyere m obi ụtọ ịhụ na ọtụtụ ndị Igbo bi ebe dị iche iche ebidola ịkụziri ụmụ ha asụsụ Igbo. Oge m nyechara okwu n'ọgbakọ ndị ọrụ Regional Atlanta nakwa Kansas City, Missouri Ama Igbo Convention maka asụsụ Igbo anyị, ndị ọrụ Regional tinyekwara ka a na-akụziri ụmụ ha asụsụ Igbo oge ha na-enwe ọgbakọ n'ọnwa niile. Otu Focus Children Organization bụ nke nne m bidoro wee na-akụziri ụmụ agbọghọbịa na okorobịa egwu atilọgụ, ịbadike na egwu ndị Igbo dị iche iche, igbu ọja na etu esi akụ ịba. Tinyekwaziri ịkụziri ụmụaka Igbo asụsụ Igbo na-anaghị ego ka asụsụ Igbo nwee ike ịdịgide. Nke a gosiri na nchekwube dị iwelite asụsụ Igbo anyị. Biko nụ ka anyị ghara ịda mba. Ihe m ji na-eti mkpu na-etisi ya ike bụ na agwọ nọ n'akịrịka. Ọ bụrụ na ịbụ ndị Igbo ejisighị ike, asụsụ Igbo anyị ga-efulahi anyị. Ọ bụrụ na anyị egbochighị ya bụ mmiri mgbe ọ ka nọ n'ibere okwu, ọ ga-arakwa ahụ ma o ruo anyị na apịrị. Dịka m si ghọta, ọtụtụ ihe ejiri mara ndị Igbo na-achọzi ịfụ na ụmụ Igbo. Asụsụ Igbo na-achọzi ịnwụ n'ihi na ọtụtụ ndị Igbo na-asụzi sọ oyibo ma leghara asụsụ Igbo anya. Imirikiti ndị Igbo amazighị etu esi asụ asụsụ Igbo. Ọ ga-adị mma ka anyị lere ụnụ anya ofuma ka anyị mata ebe ya bụ mmiri siri na-abarụ. Ya bụ biko nụ ndị nne na nna ma ndị nọ n'ala Igbo ma ndị bi n'obodo ọzọ dị iche iche, ụmụafọ ndị Igbo niile, ka onye ọbụla tinye ọnụ n'okwu a maka na mgbochi ọrịa karịrị ọgụgụ ya. N'okwu m yeburu, emetụrụ m aka etu ndị Igbo si azụ ụmụ ha n'agbanyeghị ebe ọbụla ha nọ. N'ezinụlọ m, achọpụtara na ọ nwere ihe pụrụ iche etu ndị Igbo si azụ ụmụ ha ya na usoro omenala ha n'agbanyeghị ebe ha mụrụ ụmụ ha ma ọ bụ ebe ha bi. Emetụkwara m aka etu nne na nna m siri bụrụ isi ihe niile na ndụ m. Ha bụkwa ndị ndu m na ndị na-abaziri m. Okwukwe m na ịmata ihe gbasatara Chineke sitekwara n'aka ha. Ọ bụrụ na nne na nna m akụzirighị m na o nwere ihe dịka Chukwu ma ọ bụ ihe dịka ije ụka ụbọchị ụka ga-apere Chukwu, enwere ike agaghị m amata ihe ndị a. Ọtụtụ mgbe ka m na-anụ ụfọdụ ndị nne na-ekwu si na ụmụ ha jụrụ iso ha bịa ụka ụbọchị ụka ma ọ bụ na ụmụ ha achọghị isonye n'ihe ụmụaka ndị Igbo ibe ha. Ezinụlọ m abụghị ebe nne na nna m ga-ekwe ịhapụ anyị ka anyị nọrọ n'ụlọ ma ọ bụrụ na anyị jụ na anyị agaghị eje ụka. Ụbọchị ụka bụ ụbọchị pụrụ iche n'ezinụlọ m. Anyị na-ejikwa ụbọchị ụka atụgharịkwa uche n'ihe ezinụlọ. Ihe ndị a na-enye m obi ụtọ maka na o nweghị ihe dịka nne na nna iwepụta ohere kọwara ụmụ ha ihe ụfọdụ, ọ kachasị ihe gbasatara Chukwu n'ebe ha si, ka anyị nwee ike iwere ya na-aga n'ihu. Ebe a mụrụ m bụ na Atlanta, Georgia. Ebe ahụ ka nne na nna m na-azụkwa mụ na ụmụnne m ndị ọzọ, mana ọ nabighị nne na nna m ịzụ anyị dịka ụmụafọ ndị Igbo. Ha bidoro n'oge na-abaziri mụ na ụmụnne m nọgidekwa anyị n'ihe ndị nke anyị na-eme. O nwere omume m ga-eme mgbe ụfọdụ ihe nne na nna m gasị mbụ na mụ agaghị ahapụ etu anyị si ebi n'ezinụlọ anyị chọzi ibi ka ndị ọzọ si ebi n'ụlọ nke ha.
nna biko ka unu bido n'oge kụziwere anyị ka ọ ghara ịrụ ahụ mgbe anyị tolitere maka na anaghị amụ aka ekpe na nka ka anyị fụ na ụmụ anyị nọ na ọgbakọ ụmụ ndị Igbo ibe ha ọtụtụ mgbe ọ nwere ihe ụfọdụ m na-aga achọ ime mana nne na nna m ga-etinye m na ha na ikpeazụ abịa nghọta uru ihe ndị ahụ bara m. Ana m enye nne na nna m nnukwu ekele maka na enweziga ọtụtụ okwu n'etu ha si nọgide m agaghị m ịnọ n'ihe ndị nọ na ya taa. Ọ bụ ihe afọ ojuju nyere m na-eso m ihe dị iche iche ụmụ Igbo Atlanta na-eme ya na nzukọ Igbo Catholic Community na Amerịka. Eso na ndị ukwe ụka Igbo sorokwa na ndị na-agụ ihe ọgụgụ n'Igbo nọrọkwa n'egwu atịlọgwụ. Anakwa m ejepụtakwa egwu Igbo etu a ga-esi akpọ ya n'ụbọ. Isiokwu bụ na ọ dị mkpa ijide anyị n'oge mgbe anyị dị ntakịrị ka ọ ghara ịrụ ahụ mgbe anyị gbugoro. Dịka m gbugoro, ọzụzụ na omenala ndị Igbo na nke Amerịka abụghị otu. Nwata mee ihe ọjọọ maọbụ nupụrụ onye nkụzi isi n'ụlọ akwụkwọ Amerịka, ịkpọ ihe maọbụ basiere ya mba ike, ọ nwere ike itinye gị na nsogbu. Ọ dịghị etu a n'ala Igbo ya na ezinụlọ ndị Igbo ụfọdụ bi na Amerịka. Iji wee maa atụ, n'ezinụlọ nke m si na ya, ọ bụrụ na ime ihe ọjọọ nke na-egbu mmụọ maọbụ meta ihe a ga-eji apịa gị ihe, ụmụaka ibe m, ị ga-anata ụtarị. Ha ga-asịkwa gị ma ị chọrọ ịkpọ ndị uwe ojii ka ha nyere gị aka. Etu a ka ọ dịkwa n'ọtụtụ ezinụlọ ndị Igbo. Na nghọta nke m, ihe ndị a abụghị iji megbuo anyị, mana ọ bụ ụzọ ha si abaziri anyị ka anyị nwee ike ịbara onwe anyị uru. O kwere nghọta na ezinụlọ ndị Igbo ejighị agụmakwụkwọ egwukwa egwu. Agba mbọ n'ụlọ akwụkwọ bụ ihe ndị nne na nna na-atụ anya n'aka ụmụ ha.